Ladies and gentlemen, today's Igbo proverb is very dynamic. I brought two special people. I'm featuring Candy and Cookie. Che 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 che, Igbo kwenu! Yay! Kwenu! Yay! Kwenu! Yay! Kwenu! Yay! Kwenu! And Cookie! Ndewonụ, Igbo ndị ọma. Afa m bụ Chioma Obi. Achọrọ m iwetara unu tata ọtụtụ ilu Igbo. Akpọtara m Candy na Cookie. Ndewo. Cookie, biko, kedu ihe bụ ilu? Ilu bụ mmanụ ndị Igbo ji eli okwu. Gee ntị ka ịnụ ilu dị iche iche. Ilu Igbo taa bụ otu echiche nwata chere gburu onwe ya. Ọ bụrụ tata o bido.